akụkọ a na-akọ kịta wụcha ntị ya ọfụma maka gị nwa di na-alụ alụ ka ị gee ntị maka onye si obodo oyibo bata na unu afụtafa sent na onwere ife na-emefa na alụ dịfe ọfụma karịzịa gị nwa nọ Naijiria. Gee ntị ọfụma. Enwere one guy si obodo oyibo bata ka ọ bata onwe one girl o mere approach from there ha bido tọba na atọn and ịma na in the name of na onye si obodo oyibo bata na o bu moto bata Prado na ndị otu ya, ịma na ọ dị hard ịfụ nwaanyị ga-resist inwu because ọ yi ụfọdụ ụmụ nwaanyị na-achọ achọ. Ha bido na-eyefu ọnụ filmali ihe na-emenụ. The guy si obodo oyibo bata sabia isi na o ji like ya mee nke a mee enu ma na saba ofu normal isi ya na asakwa. The girl bido fa na-adị nnọọ na mma, ọ na-achọtakwa the guy na-achọta nnọọ the guy ha bịa buko họteelụ nnọọ na-egwodo na-emeli ya nnọọ na-atọ mgbe ọbụla na okpune kpọgharịkwa the guy na-akpọgharịkwa ya mago na-egosi ya places na so ịbata ọfụ emegidezi ya oluzi ofu mbọsị. The girl sef amụrụ na onye ya na ya na-adali skin to skin sex bụ HIV. Ọdịrọdị awe cha ọ dị nnọọ open na-ala gị nnọọ skin to skin gị nwa na-enjoy ya bluzie n'obi na onye a nwekwa ike nụọ gị otu ọ batalụ na gị na ya ma itie maka onye na-adị ụmụ nwaanyị n'uche onye ka emegidezi ya ọmakwa ọdị obụlo n'obi sef ịjụ the guy afa ị na-anọ ka ya ana chacha onwere anything na ọ jụrụ the guy till the guy na ojuo nnọọ Christmas kpam si ya na ka o metara afọ na ọ ka ya anachitekwa again na ha ga na communicate. The guy emezia travel. Ịma na anything infection ma ihe ọbụla na-aka react ọfụma so fast, most especially na alụ ụmụ nwaanyị. Ịma na alụ nwaanyị niile abụla ofu ihe. Ya nwa na onwe ya bụ malaria ka ọ bịa nwee. From malaria ọ je na-etriti malaria. Ọ enyi ya nwoke si ya nya friend si ya kaba alụ ka ọ je mee general culture test ka ọ mara ihe na-eme ya. So the lady wee jezia mee everything mekodo ma HIV ma ihe niile ọ bụ na ọ dị positive. Ya nwa sefa na-asị na onwere ka ọ ga-esi bute HIV, nwee confidence na onwere ka ọ ga-esi bute HIV. The doctor si anyị ngwa try kwa hospital ọzọ na ọ bụ na anyị nwa na-asị o wee jee another hospital a confirm kwa na o nwee HIV capital letter ya ka ọ nwelu. The girl wee tiwa mkpu akwa mgbe afọ ka ọ nọ wee cheta the whole mistakes niile o mee bebe akwa. Enyi ya nwoke ọkọbaziala ya si ya na-ekwe ihe mee no because onwe onye ị ga-abịa trust ị ga-eshi ya nwụ what is happening to you to the person. O wee kọbaziala enyi ya nwoke iwe wee ju ya alụ ọnụma ji obi. O wee ebe ọ na-ebezi akwa ọ na-asị na ebe ọ bụ na this guy kala obi wee bi ya ọya na ọ ga-eke ya ụmụ nwoke. Na ebe ọ bụ na this guy kala obi bi ya ọya na ọ ga-eke ụmụ nwoke. Achọrọ m ịkwụsị ebe a. Gị nwa bụ nwoke na-anụ okwu a, gị nwa bụ nwaanyị na-anụ okwu a, any human being ọbụla imitili ọfụ adịzina carried away. Any mmekọ ọbụla unu ya emekọ kpọrọ onye a jee labụ ka ị mara na onwe ife na-eme ya. Eme na relax na onye a maka na ọ na-adị ọcha. Onwe ndị dị ọcha na-alụ mana ha dị ọcha ime alụ ka mmadụ yara ibu ihe ofu ihe abịa ya kata otu anyị na-ajụ chi gị n'ụwa ka ya bịasịkwa ya ọzọ na ị na nka. Anyị na-eme lots of mistakes ma ụmụ agbọghọ ma ụmụ okorobịa kịta na-eme lots of mistakes. Health is wealth. Don't kill yourself maka na ebu Prado ma ọ na this girl amaka ma na this guy amaka ka ị yara ibu n'ihi na-emelọ. HIV no dey show for face. Ọ dị egosi n'ilu cha not just HIV alone. Onwere onye na-egosi n'ilu, onwere ya agwaghị nke ọ na-aya otu a ebulu mgba gị sonye ebe a ebulu ofu ihe ya ba. So okwunukwu ile onwe unu ugwu ka a na-agba Christmas a na-agba. Tinye onwe gị na chain, control your urge. Onwe ndị ya akpụ ya sexual urge gị, control your sexual urge. Tinye onwe gị na chain ọfụma ka ya ime mistake ihe regret na January. Kuche anyị dị ya n'ihe ọbụla anyị na-eme n'ala. Kuche anyị ndị ya ala agwụgwokwa agwụ ka ya libu nonsense bata 2022. Onye ka nsị ka nkọọlụ gị ka ị dị aware of and ka itinye onwe gị na chain mala ife ị na-eme ka uche gị dị ya. Daalụnụ.